Okay. Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Ọ dị akwanị ka ọ na-adị. Anyị ajawo taa na-enwe a. Anyị ajawo nkọ. Ya bụ jaanị n'ọnwa anwa ka anyị karịa nke taa. Jaanị nke ọnwa ka anyị karịa nke taa. Maka na anyị kwukwe na anyị na-ekwu n'oyibo, anyị na-ekwu n'Igbo dịka o si wee kwesị. Maka na ife o ji wee dị ụdị ahụ bụ na nkụzi ka anyị na-akụzi. Elozikwana na mgbe ọbụla m na-ekwu maka nkụzi Igbo iji Igbo wee na-akọwa ife ụfọdụ maka ndị chọrọ ịghọta ya. Ọ na-enyekwuru m aka ma nsị etu a na-ekwu maka na ngwere Igbo na-akọwa m na-amụtakwa Igbo. Maka na Igbo bụ asụsụ, eziokwu bụ na asụsụ ebe a mụrụ anyị, mana anyị na-asụkwa ya ọgụ ụfọdụ anyị na-asụtara. Elozikwana na Igbo nna ya asụ nke n'ọnwa anwa bụ nke ndị Anambra, ya bụ Igbo nteje abụọ. Mgbe sị gịnị ka anyị gbakọọ chịkọta wee karịa maka this topic, negative mentality and positive mentality in a human society. Kedu ebe ọ pụtara? Negative mentality, positive mentality in a human society. Ọ na-emebila anyị iwe. Maka ife o ji emebila anyị iwe bụ ebe a anyị ji wesị ka anyị karịkwa anya chịkọta ya ebe a na-ekwu ọkwa n'oyibo, asụsụ ndị ọcha. Mana ịbịazịa n'Igbo, ọgụ ụfọdụ ọ na-abụsịrị ebe abụ echelu ka ọ kwesịrị ịbụ. Ọgụ ụfọdụ ọ na-abụsịrị etu a sụrụ ya ka ọ dị. Anyị wesị ka anyị nebe anya maka negative mentality and positive mentality na ọ na-emebila anyị ibe na anyị Igbo taa na-enwe a. O jidela anyị ya sasịa, o jidela anyị pịtọsịa, ma onye na-eme mma ma onye na-eme njọ, dịzị ka onye na-eme mma dịka ọ na-eme njọ, onye na-eme njọ dịka ọ na-eme mma. Maka gịnị? Effect of negative mentality and then positive mentality. Kedu ebe ọ pụtara? Abịa na nke ndị ọcha anwa si na mentality, kedu ebe bụ mentality? Onye uju ọnụ si gịnị ebe bụ mentality bụ ka onye si wee debe ụwa ya, ka onye si avụ ụwa ya, ka onye si wee ghọta ụwa. And o nwere ike itinyezikwa na ka esi wee zụ mmadụ, society anọ wee zụ mmadụ, village anọ wee zụ mmadụ, ama anọ wee zụ mmadụ, family zụrụ mmadụ, nne na nna na ụmụnne ma na ụmụnna. Ọgụ ụfọdụ na-elid mmadụ o develop a particular kind of mentality. Wee tinye wee bụrụ gịnị? Positive mentality and negative mentality. Nye bụ na ọ bụrụ na inwe negative mentality wee bụrụ ya na-aga na society, ọ na-emebi iveri nne. Negative mentality bụ nsogbu anyị na-abụ, nsogbu nwe anyị na-enweta mgbe ọbụla. Negative mentality ka ọ ga-abụ kpatalụ na nne ya azụsị nwa okwu, nna ya azụsị nwa okwu, nwanne ya azụ nwanne ya okwu, nwanna ya azụ nwanne ya okwu. Maka gịnị? Negative mentality. Onye gịnị ya na-emeka iwe, ihe na-ata na-abụ ya n'obi, ọ na-ata na-abụkpọsị gị anya. Ya bụ nke abụ a na-asị na ị na-eli na nne ọ na-ese, ị na-eli na nna ọ na-ese. Negative mentality bụ ibe kpatalụ nwanne gị ya eji nọrọ, ọ bụ sọsọ ibe ọ na-eche maka gị bụ nke ị na-emete mma. Nke a bụ ị na-emetere mma, sọsọ ya bụ ibe nwanne gị na-ekwu maka gị. Nke a ị na-emete mma okpuchie anya. In fact, ịkọ maka ibe ị na-eme bụ nke dị mma na-abụrụ ya nsogbu. Maka gịnị? O wee daba n'ebe aba na-akpọ negative mentality. Mentality ndị oyibo wee sị no na-play a crucial role in shaping society dynamics, particularly ma ị na-ekwu maka udo, particularly ma ị na-ekwu maka ndị a na-achị ọchịchị, particularly ma ị na-ekwu ibe eji achị ọchịchị, ma ọ bụ nne na nna gị, ma ọ bụ ndị ama gị, ma ọ bụ obodo unu. Mentality. Kedu ife bụ mentality? Ka isi wee zụ mmụ arọ gị ka o bu aga. Onwe ndị aga ịfụ na mmụ arọ mgbe ọbụla ha na-amụsa amụ. Onwe ndị aga ịfụ mgbe ọbụla udo, ebe ọbụla udo dị ka ọ na-aga. Nwere ndị bụ ife ọsọkwa aga, ụdị ọgọsọ gị ma ele onye anwa, ọ ya emegide, ọ ya avụ ya na ụdị dị njọ. Ọsọ gị gbuola onwe gị onye avụ, ọ ya avụ ya na ụdị dị njọ. O wee jọgbuo onwe ya na society anyị nọ na ya taa. O wee jọgbuo onwe ya n'ibe anyị na-avụ n'ime onwe anyị. Ị gaa na Facebook na social media,
ivukwu onye ebe anyị bụ ndị Igbo na-exhibit that kind of mentality. Ife ọbụla nwanne gị mere, iweli jealousy, envy, ajọ obi, nnụnụ wee soro onye abụ. Isoziela onye abụ, kedu ibe ya emezi na ibu tewezie nke ọ na emetero. Kedu ibe na-anabụzi gị ga na-akọ ibe onye abụ na-eme dị mma? Ọ bụrụ gịnị? Mentality. Ya bụ na negative mentality bụ gịnị? O nwere ebe anyị eneba anya ife ọ na-emebi. Nke izizi bụ na onye nwere negative mentality ka nke ndị oyibo na-akpọ pessimism. Ọ na-echelila ajọ ive. Ụdị nwere nnọkịta anụnwa, ọ bụrụ m meele onye abụọ bụ sọọsọ ife ọya na-eche bụ maka nke nne metere. Ọ bụrụ onye abụọ meele m ọgụ, ọ bụ na m nwere negative mentality, sọọsọ ife ma na-abụ bụ nke onye abụọ na-emetere. O wee jọgbuo onwe ya. Maka gịnị? Sọọsọ ife ọ na-eche bụ ife dị njọ nke a na-emetesịrọ. Olue nke na ya emetere ọgbụ ya elu. O wee jụọ wee na-ajụ wee bụrụ kedu society nwere ike ịnọ with negative mentality? Ọrịa bụ ebe ahụ ọjọka. Ndị enyi gị nọ gị n'akụkụ bụ ndị negative people. Ịmadị ya dị negative, onye dị careful. Ezinụlọ isi wepụta nne gị negative, nna gị negative, ife nọ gị n'akụkụ negative. Na n'ime ọpụta bụ ya bụ product ịbụ bụ negative. O nwere ife mmadụ mere gị ya eju gị afọ. Mmadụ na-emegoro gị ife ọma, sọsọ ife ị na-ene anya bụ nke dị mma ọ nọdụ emete. Ndị ọchịchị na-achịgodo, sọsọ ife ị na-ene anya bụ nke fa nọdụ achịta. Nwanne gị na-enyere gị aka, sọsọ ife ị na-ene anya bụ ebe enyi ọ na-emetara ya. O wee bụ gịnị? Ife kpatara ya bụ na ị nwere negative mentality. Ọ bụrụ m na-eme etu ahụ, enwere m negative mentality. Ọjọka, ọ jọgburu onwe ya na society. Kedu ebe ọzọ na-ebute? Distrust and the focus on obstacles rather than solutions. Okwu a onye nwere negative mentality, ịkwụ ọdịrị ụgwọ akwụkwọ, ọ bụrụ ụgwọ akwụkwọ abụ ịkwụ ka ọ na-abụ ebe ọzọ na-adịrọ mma. Onye nwere negative mentality, inye ụdị ego ka o wee jee abịa, ọ bụrụ na ego abịa ka ị nwere ike inye ọsị na amarakwa ibe isi weta ego onwe. Ịpụta na Krismas bụrụ akpa rice nye ọsị na anị akara aka. It's possible na anyị anọ na society nọrụ n'obodo create a negative mentality ya destroy that town. Why? Because na mgbe a na-eme ya n'obele aiche na obele ibe ka ọ bụ. O nwere mgbe ya bụ oluzi ọ ya bụ ọzọ obele ibe. Mmụara eweli eto, mmụara eweli gabazia na ọ ganyela nyele gị rice, ị nwerekwa rice, wee ebe ị ga-akpa rice tikwele gị ibe ya eji weli akpa rice. Nakwali akpa rice o lisie sị na onye aba anọlụ gị akara aka gị. Ngwagwazie m ọganyala bụ ọganyala ya ejezi n'ala ogbenye akara aka. Kedụzi ụdị ọganyala nke a bụ? Kedu ibe o ji akara aka? O nwekwa ike ọ dị possible maka ọ na-adabasịrị na o nwere ka o si adị na ntị. Kedu ka ọ bụ ọnụ njọ, ọnụ ntụ, ọnụ ogbenye na-abụrọ ka o mere anya ka ị nyere ibe ọ bụrụ ibe ji kene gị bụ negative interpretation. Onye bụ negative mentality. Negative mentality ajọka, ọ na-ejide obodo mebie, ọ na-ejide family mebie. Ọgọ niile mere nwanne gị, ị ya ata afụfụ, were salary gị tara afụfụ wee zụọ nwanne gị, ezusi anya ọ bụrụ sọọsọ nke dị negative ka ọ ya abụ. Si na antifa eme nya alụ, brọdi ya eme nya alụ, ọnkụlụ ya mere nke a, niisi ya mere nke a, nwanne nwoke mere nke a, diọkpalaba mee nke a, adaba mee nke a. Sọọsọ ibe dị njọ. That is why negative mentality wee jọgbuo onwe ya gaji wee sị wee na-akọ onye na-amara ebe ọ bụ ka ọ mara, ọ na-emebi ibe. Anyị na-ata ahụhụ ya na society a nọ na ya tata. A sịrịkwa na mmadụ enwere ike ịsị mmadụ nke ọ na-eme adịrọ njọ. Ife ọbụla mmadụ na-eme na adịrọ njọ, ikwesịrị ịgụ ya, kpụrụta ya n'akụkụ, gwa ya n'ụzọ kwesịrị. Mana ọ bụkwala nke ka ikposaela ụwa, ma ọ bụrụ nke ka ị yasa anya n'iru mma ụwa, ma ọ bụkwala nke ka ịkụla asịrị na-aga na-achọ onye ọbụla nọ n'akụkụ esi ya nekwe. Ọ negative mentality. And onye ọbụla nọ gị n'akụkụ nwee negative mentality, ọlụ gị ka ị bụ ịgbafu n'ebe onye anwa nọ. Ọ na-iwere nwayọọ n'oge kwụsị ụtọ gị na onye ahụ ka onye mebinara bụ ụwa. Maka ndị negative mentality ọ na-ejuru abụ. Maka anyị na-akọwa maka tata negative mentality. The mindset can manifest in several ways. Kedu ways ọ ya bụ? Distrust in an institution. Onye nwere negative mentality bụ onye na-ebelive na nne na nna ya. Nke ihe ọbụla nne na nna ya gwara ya ọkwe ọ na-egere ntị. O si na nne na nna ọ gaa n'ama, o si n'ama ọ gaa n'obodo, o si n'obodo ọ gaa ibe dị ka na local gọọmenti ba,
o si na local gọọmenti ọ gaa n'ebe ọ gazia na steeti o si na steeti ọ gaa na kọntrị o nwere ife ọbụla kọntrị ahụ mmelụ na-adị mma o nwere ife kọntrị ma ya adị mma leadership of that country onye ahụ ya na-akọtọ leadership everything even ndị onwe nwekwa ụfọdụ ekwesịghị dị mma mana anabatara ya anyị nwa bụ ndị Afrịka anyị nwere nsogbu anyị nwa bụ ndị Naijiria anyị nwere nsogbu anyị nwa bụ ndị Igbo anyị nwere ezigbo nsogbu maka na effort ị na-ewepụta so na ife ọ na-ebute bụ distrust in an institution family institution marriage institution brotherly and fatherly institution so nye ya dịka anyị si ekwu na ife izizi na onye na-enwe negative mentality ọya izizi ọ na-aya bụ na onye ọbụla otu ọbụla ya n'akụkụ ọya na-abịa ihe dị njọ ọ na-emebila anyị igbo ndị ọma na-ege ntị ọ bụ na ọ ya amagbu onwe na society ọbụla anyị nọ ebe ọbụla anyị fụrụ onwe anyị maka na ọkwanụ nne ewu na-ata agbala nwa ya na-enye ya anya n'ọnụ ndị be anyị si na nne ewu na-ata agbala nwa ya na-enye ya anya n'ọnụ ọ bụrụ na anyị amụgo na ọzụzụ bụ isi maka na ọ bụrụ na mmụ arọ na-eme anyị zụta mmụ arọ ọfụma ife ọ pụtara bụ na-enye enwe mentality dị mma mentality abụdịzi mma ka onye abụghị esi na family wee buga na amafa o si na amafa wee buga na obodo fa o si na obodo wee pụta na-apụta mana the problem bụ na oge ụfọdụ anyị na-enyegele ife ụfọdụ anya wee were very negative mentality wee na-enye mmụ arọ that negative mentality ọ na-ajọgbu onwe ya ife ọ na-ebute bụ na obodo adịrọ mma na ezinụlọ adịrọ mma sọsọ onye nwere ife ọ ya na-echekwa ife onwere ka o esi believe na nne na nna ya nne ya gwa nke ome ọzọ nne ya gwa nke ome ọzọ ezinụlọ gwa nke ome ọzọ negative mentality osi ụtọ wee garịda etu aka ọ bụrụ na local gọọmenti adịrọ mma nke ọbụla ya ma adịrọ mma ọ baga n'otu ọ baa na mitin ife ọbụla ikwu na mitin ọ ya abịa n'ụdị ọzọ ọ bịa na steeti adịrọ mma ife sọọsọ ife dị njọ the governor of steeti na-eme sọọsọ ya bụ nke ọ maara anyị na-ekwu ya nọkọsị ya na-ekwu ya ọ dị ka ya sị na ọmaka onye ka anyị na-ekwu tata na society anyị na-ata afụfụ taa maka gịnị this kind of negative mentality ọ jọgburu onwe ya maka na o si n'ezinụlọ o wee gaba wee pụta ive ọ pụtazie ive o wee chake wee baga na local gọọmenti baa na steeti o sizie na steeti o wee baga baa na kọntrị ife ọbụla kọntrị mere dị njọ Naka a na-ekwu taa na negative mentality na bring distrust in institutions, therefore should be avoided as much as possible. Can you also negative mentality na-eme conflict orientation? Ndị Igbo wee sị a mindset steeped in negativity can exacerbate tensions within communities. Oyibo ọ kalekwala akara nwantị ma ntabịa ile. When individuals focus on grievances, ilo nke na-adịrị ya nke ọ na-emetero nke o ji wee mekwa nke nna o ji wee mee gaalụ perceived injustices, they are more likely to adopt a confrontational stance which can lead to violence and conflict escalation. You see that? Conflict orientation. Onye ọbụla nwere negative mentality o sike ike na-enwe esemokwu, o sike ike na-enwe n'ilo nya ka o ji wee dị mma na negative mentality na-emebi ibe na society ibe izizi dịka anyị si wee kwu lotekwa ibe anyị kwuru izi ọ na-eme ọ na distrust na institution ọ bụrụ nwanne gị ọ bụrụ ngị nwa ọ bụrụ mmụnwa anyị na-enebi ya anya maka na ọ na-emebila anyị ibe ọ na-ebutela anyị ilo mgbe ọbụla. Kedu ibe ọzọ? Stigmatization and division. Negative mentalities often foster an us versus them mentality, stigmatizing certain groups and undermining social cohesion. This division can inhibit collaborative efforts for peace and exacerbate societal fragmentation. Exacerbate ọzọ oyibo. Ife a na-ekwu maka ya bụ na negative mentality sọsọ otu ka a na-ekpo na ya maka na ife abụ onye abụkwu abụrụ ya sọsọ otu ka a na-ekpo na ya ya ka o ji wee jọgbuo onwe ya na ọ bụrụ na anyị mmalụ anyị chekwaba onwe anyị nke anyị nwere ike ọ bụrụ na anyị nwere ike ma mmụnwa na-ekwu ya ebe a anyị na-ekwu ya does not mean na m enwere negative mentality. Enwere m ike ọ na-adagharịkwa adagharị enwere ike ekwuo maka ibe religion
use eme ọ bụrụ na negative mentality ka ị daba anya enwere ike kwuo maka ife gbasara politics ọ bụrụ negative mentality enwere ike kwuo maka ife gbasara community ọ bụrụ negative mentality enwere ike kwuo maka ife sexuality ọ bụrụ negative mentality onye ọbụla na nke onye ọbụla na-akpịa ọnọdụ ka akpa onye wee na-aga mana ife dị mkpa eji wesị ka anyị kalị ya mbụ ka anyị mmalị na onye bụ ife bụ na society anyị tata na ala Igbo anyị tata na ilo juru everywhere family ọbụla ilo kedu mgbe anyị ejedebe ọ bụrụkwa na o nwere ebe ilo na-adịrọ Igbo ndị ọma na-ege ntị mana ọgwụ ụfọdụ dịka nke anyị karịzịrị akarị maka gịnị negative mentality ọnkụlụ gị azụsịọ gị mgbe ọ na-azụ gị ọ bụ ezigbo mmadụ ọzụsịa gị bụla ajọ mmadụ anti gị azụsigo gị mgbe ọ na-azụ gị ọ bụ ezigbo mmadụ ọ sị gị na ọ nwere mmụ nke ya ọzụsịa gị ozugbo ọ bụla ajọ mmadụ ife niile ọ meziri bụ aja mana ọ bụkwa ajọ mmadụ ya bụ wee bịa wee nyere gị aka wee zụta gị n'akwụkwọ wee nyere gị aka wee nabata gị ụmụaka gị niile ebe o jere iku nwa ịfụrụ ọzi mgbe ama mgbe o mesiri ife niile anụnwa ajọ ife ka eji wee kwụ onye agụ ndị Igbo anyị na-asị ka anyị neba anya na negative mentality na ụmụaka anyị na-azụ n'obodo anyị dị iche iche na ama anyị dị iche iche maka anyị na-ekwu tata negative mentality is very dangerous for the society o nwere society ọ na-adị mma nye ka anyị na-aya tata negative mentality negative vibe ịnọrọ mgbe ọbụla mmadụ nwatakịrị mara mma iru busie anya dịka ya sị na dịka nsị ama n'aja ịfụ nwa agbọghọ mara mma ọsụkwụsị ọnụ ka nsị ama n'aja negative mentality ji o ji gị kata mana ife dị mkpa na anyị kwesịrị na society ka anyị na-ama na ife enweji anyị ebebe anyị eneba anya maka na o nwerekwana anya dị asọ onwerekwana ka mkpịsị aka ara na mana eji na-ewucha anyị ụdị ọbụla ọra ọ ka enyotesi ka ilu ji wee ji n'ala Igbo ebe ọbụla ndị be anyị ji wee sị na jee nke ka anụ mgbada jiri enwe ụlọ mana ka o si na dị anyị abịago tata ka anyị kọwakwa maka negative mentality isizie na negative mentality pụta batazie na mentality nke avụ ikwesị ichekwaba onwe gị nọrọ ebe avụ mụnwa kwesịrị ichekwaba onwe m nọrọ ebe avụ kedụ ibe ọ bụ maka ya conversely a positive mentality is marked by optimism ive ọma ọ bụrụ na ọ mara na ive ọjọọ dị mana o decide focus na ive ọma mmadụ melie ọ bụrụ na onye ahụ meele ebe ahụ na ọ kọrọ meta nke onye ji wee sị ya get behind me na o nwere ebe chịkọ nya na ya mana o nyere anya n'elu n'azụ na mmadụ bụ mmadụ anyị ncha dị weak na onwe wee mee gịnị ka trust kwa onye ahụ abịakwazị na solution oriented approach yes n'imere m ife ọjọọ mana nnezianya ma na mụ na-emekwa ndị mmadụ ọzọ ife ọjọọ yes na imetọrọ ife anụnwa mana m enega anya bụ na ọ nwekwa ndị nna na-emetara n'ọkwanụ mmadụ ka anyị bụ na ibe a bụ mistake ka ị mere nwere nchịkọta ya ọnụ chịkọtara gị weakness gị ọnụ ebe chi gị ji wee rụrụ gị ọkụ ma ọ bụrụ ndị be anyị chịkọtara gị ọnụ onye bụ positive mentality and ife ọ na-achịta erike ife ọ na-enye erike ọ na-eme ndị na-adị mma adị na-aga ọ na-eme udo adị n'obodo positive mentality na-eme udo adị n'obodo positive mentality na-eme ọkwa ntewa na-akpọ hypertension or whatever ọya adịrọ gị n'arụ depression ọya adịrọ gị n'arụ nwere mere ka na mmadụ na-focus ebere onwe ya na ọganihu na opportunities dị just like for example na ịbịara ụdị obodo anyị ị na-anya si mba na ọlụ adịrọ onye gwa gị na ọlụ adịrọ ọlụ juru everywhere be hopeful mana ọ bụrụ inwe negative mentality ịma na ọnọdụ ka ụdị ekwu na akwụkwọ nsọ maka ndị na-agụ akwụkwọ nsọ tụ na Jizọs ọkwa Chukwu nyere onye nwe onyinye ojeje nie ya n'ala si oge rue ka ọ were nye mana o nwere onye nke enye o were eje mee amụma ego ka ọ dị nke ego ka e nyere ebe ahụ o were tisie n'ibe ọ pụta ọ mụtara ya nwa o wekwere ya nye ọga mana o nwere onye nke je nye ya n'ala
ọ ga-apụta okwele etu ọ bụ si wee negative mentality dị dangerous mana positive mentality bụ onye na-afụ for opportunities n'ebe ọbụla. Kedu ife positive mentality na-eme? Trust in an institution, trust in government, trust in governance. Citizens who maintain positive mentality are likely to engage with and support government initiatives. Na gọọmenti si da ya akwapụ ebe enwe a na-alụ ọrụ ya tinye ya ebe ọzọ n'ebe enwe na demolish. Onye nwere positive mentality nwere ike shake godo ụlọ ọya aba maka na obodo bụ ọganihu ka a na-achọ, mana negative mentality nwere ike babali gọọmenti bụziali gọọmenti n'ike chọọ ka ọ bụla ya nke okwu ka ya eme. So na trust in leadership mmadụ onye ọbụla onye na-edukwu ya ọ bụrụ na onye na-edu ya na ọ na-ege ntị mara ebe onye na-edu ya na-aga na-efoli ya. Positive mentality is very, very important. Positive mentality bụ ilode conflict resolution. Of course, ilo na-adị mgbe ọbụla, esemokwu na-adị mgbe ọbụla, ọ na-esi enu na-esi ala, esemokwu ọbụla na-adịnụ, mana onye nwee positive mentality ya avụ ebe ka o si chịkwute ya ọnụ, vụ ka o yesi wee jekwuru onye avụ na-emetere ya mma, vụ ka o yesi kpọta ndị ya nyere ya aka kaba karịa wite onye avụ na-emetere ya mma, maọbụ nne ya maọbụ nna ya maọbụ nwanne ya maọbụ nwanne ya, onye ọbụla ọ bụ. Conflict resolution ọ ya avụ ebe ka o yesi wee ga ka ife ọ na-avụ dị ya ka ọ bụ ajọ ive ka a karịa anya ka e wee nwee ike isi ebe avụ maka na ma ọkwa ajọ ive avụ ọ na-avụ ya ka ọ bụ ka ọ nwere ive ebe ọ na-apụtasịrị na ka a na-akpọ conflict resolution. Conflict resolution ndị be anyị si na na-eme ụkasị nzikọ. Onye nwemere gị ive enwe kpọta unu karịa na-eme ụkasị nzikọ maka na ogologo okwu na-akakwanụ mma n'isi onye kwu ya. Onye nwee positive mentality na gịnị? Inclusivity and unity. Positive mentality promotes inclusivity and sense of belonging. Nwere ụdị ọzọ ya esi wee karịa. Nne gị si gị anụ na di iche na-eche ma onwe ebe kpatara nne gị vụrụ o ji wesị gị eje n'edi ebe ahụ. Nna gị si gị eje anụ na nwaanyị anwa iche na-eche na mara ife famili gị fụ eji wesị gị anụ na onye dị etu. Example ka m na-enyekwa na enyi gị pụtara gwa gị okwu ụfọdụ ị kwesịrị iche na-eche wee nwee ike wee na-avụka n'ezigbo ibe n'ebe abụọ na-agwa gị n'ebe abụọ na atụmatụ abụ na enyi gị na-eli mpeli na ọ na-emetesịrị ya na onwe ebe dị njọ ọ na-emeri nne ọ nwee ebe chi esi wee rụ ya ọkụ. Kedu ife ihe emela onye abụ? Maka a na-akpọ inclusivity and unity. Na onye gị na ya na-atọ ụtọ na ụlọ a na-atọrọ ọsọ ụtọ na ọ bụ Jizọs Kraịst na-enwere njọ. Onye gị na ya na-atọ ụtọ ụlọ a na-atọrọ ụtọ na ọ bụ Immaculate. Onye ọbụla gị na ya na-atọ ụtọ na o nwere ebe o si eri mpeli, o nwere ebe o siri emetụ ya, o nwere ebe o si eme njọ, ọkụ oliwawara agaghị ime njọ. Na onye a bụ nwanne gị, nwanne abụrụ sọsọ na onye dị asọ, onye bụ enyi gị, enyi abụrụ sọsọ onye dị asọ, enyi bụkwa onye na-emetụ ya. Enyi bụ onye na-eli mpeli. O nwere ndị na-eli mpeli n'ibe gbasara egwumegwu in a society, in terms of society. O nwere ndị na-eli mpeli ibe gbasara ụka, ọ bụrụ ihe n'isi nke na uche ya adịrọzịa, ọ nọ na-aka na-afaịtị ụka nke ọbụla. O nwere ndị na-eli mpeli ibe gbasara sexuality nke ọ na-practice nwere ka ọ bụrụ ga alụ alụ mana onwe nne gị ka ọ bụ. O nwere ndị nọkwanụ na politiks nke vanọ pati vanọ ọ bụrụ nke ya alaiki ịnọ na pati nke ọ nọrọ na pati nke mmadụ ncha ya nọsoro ovu ebe. O nwere ndị bụ na onye ọchịchị nọ ive nye na onye ọchịchị na-atọkọ mana ndị nwa na-abụrụ onye ọchịchị abasa onye na-eme ibe dị mma mana nwanne gị na onye ọchịchị ama ọ bụrụzia ka ihe eji jụzi nwanne gị na mba dị nye ka a na-ekwu inclusivity. Maka this inclusivity na every human society na-embrace diversity
na-embrace work towards common goals. Social cohesion strengthens the society, enabling collective efforts to build and sustain peace in the society. Greatest problem anyị na-enwe bụ onye nọrọ bịa ọnọrọ onye ọzọ. Ezigbo nsogbu anyị na-enwe n'ala Igbo nke taa na-enwe abụ onye nọrọ bịa ọnọrọ onye ọzọ. Onye nọrọ bịa ọ na-enyo kedu ihe onye nke ọzọ na-eme. You are Catholic well ma ọ bụrụ ndị kwuru okwu. You are Protestants well, protest well. And you are African traditional religionist. Okay. Gwaba mmụọ gị gọta ya ọfụma, mebe omenala gị, mebe ọdịnala gị, metụ ya ọfụma. Na problem anyị na-enwe bụ we don't allow diversities. N'ịbụ onye Katọlik anabụrụ gị na onye ọzọ ikere. N'ịbụ onye Anglican anabụrụ gị na onye ọzọ ikere. N'ịbụ onye Pentikọstal anabụrụ gị maka na ife a bụ ụwa ka anyị nọ ya. Inclusivity. N'ihi na sexually maybe sexually n'ịdị maka nke na nwaanyị na-emekọrị ọ na-amaka na ọtụtụ ebe azụ mmadụ atọ na ya na nwaanyị. Oke, ọ bụrụ na ịbụ nwaanyị na nwaanyị ibe gị ka na-emekọ, ọ bụrụ na ịbụ nwoke ọ bụrụ na nwoke ibe gị, nke ọ bụla onye nọ na ya provided na o nwere ife na o nwere alụ dị na ya o mee gị, ịnabata onye ahụ ka ụwa ya si wee debere ihe. That is not your world. Nye ka na-akpọ inclusivity. Na ife anụnwa bụ ka onye nke anụnwa si etu ka onye si wee dị wired in the world, etu ka onye si wee bata n'ụwa nke ya, bata n'ụwa nke bụrụ ilebelebele ọ na-ekwu mgbe ọbụla ya na-ekwu, ọ bata na onye nke ọzọ bata n'ụwa nke ya na-adị nwayọọ, ọ na-ekwu kebere okwu. Inclusivity. Positive mentality will always understand the fact that ọ bụrụ na ebe nụnwa nwanne gị na-eli mpeli na ị na-eliro mpeli ebe ahụ inyere ya aka, it is not meant to destroy. Onye nwere positive mentality adịghị enwe that kind of mentality. So positive mentality includes a lot of things, includes all kinds of religion. Na family na onye nke a bụ Muslim, na onye nke a bụ Catholic, na onye nke a bụ Buddhism, ma ọ bụ na onye nke a bụ Taoism ka ọ nọ na ya. That is inclusivity. Positive mentality looks at the opportunity, looks at what strengthens, looks at the goals, common goals, looks at collective effort to build family instead of what will scatter the family. So the interplay between negative and positive mentality has significant implications in society. Even na-eme karịrị akarị ma asịsị ka ekwube mana ọ bụrụzi nke abụ ka anyị anọ na ya taa. Na ibe anyị sị ka anyị karịa taa maka gịnị? Positive mentality and negative mentality. Wee sị ka anyị gwa unu Igbo ndị ọma na-ege ntị na positive mentality emego anyị alụ, negative mentality emego anyị alụ. Positive mentality emego gịnị? Enyekere ndị ọ dị na-arụfe aka. Positive mentality na-enye aka ka society na-aga ọfụma, ma negative mentality na-eme ka ilo dị, esemokwu dị, ekpomotu dị, onye nọlụbịa ọnọlụbe onye ọzọ, na-enye onye ọzọ. Ife a bụ ya lifestyle. Kedu ife gbasara gị na onye ọzọ? Ifere na ọ dabara maka gịnị na onye a na-amịgharị akọlụgbada na life onye ọzọkwa. That is why anyị ji akọ kasịlị na society anyị maka gịnị? Negative mentality. But a positive mentality will embrace everybody, brings peace, brings unity, brings harmony. Ya bụ na even chọọ ka nkọwa tata maka negative mentality, positive mentality. Ị gabazi jụọ onwe gị kedu nke nọ, nke mentality nke na practice, kedu nke ji gị? Maka negative mentality ị nwere ike inwe at any time, mmụọ nwere ike inwe at any time. Positive mentality bụ nke mere advice na onye ọbụla. All battle, two forces fighting in us. Two forces fighting in us. Sometimes a situation can make you think negative. Another situation can make you think positive. Mana ife dị mkpa society anyị ya emebe anya nkịta enwere ọzọ na-abụrụ positive mentality. We encourage our children, encourage everybody ka anyị na-aga towards that positivity. Maka positive vibe creates a healthy society. Negative vibe and negative people create a dangerous and toxic society. Ya ka o ji adị mma ka anyị na-fight ya mgbe ọbụla. Na mmadụ ka anyị bụ. Mmadụ ahụ anyị bụ na-eli ide anyị to negative mentality, mana anyị kwesịrị ịma ka anyị esi wee mee. Igbo ndị ọbụla na-ege ntị,
ọkwa ka ọ dị n'ọnụ n'ụbọchị tata eji m n'aka na o nwere ebe anyị kwụ nke tata na ka ọ dịkwanị maka ndị be anyị na-ekwukwa dịka m si ekwu na ka ọ dịba adịbalị na ibe ekenekwe m unu daalụ unu elezokwana na anyị nọ na YouTube ebe anyị na-ekuzi nkụzi a unu elezokwana na anyị nọ na Instagram unu elezokwana na TikTok unu elezokwana anyị nọ na Facebook Igbo Research Methodology Ifeanyi Eme Akarike unu elezokwana na Ifeanyi ji wee mepee this our teaching platform ka anyị wee nwee ike ịkụzi nke anyị kwesịrị ịkụzi mana oge ụfọdụ mgbe efere na-adịkabara ana m akụzikwele ụmụ akwụkwọ ndị other international students ana m ebukwele ife nkụzi tinye na my platform onye chọkwa ige ka ọ fụkwa other students etufasi amụta nkefa ya bụ biko kabarụ ka unu na subscribe anyị try to subscribe try to share kabarụ ka ị na-ebunyere ife niile anyị na-ekwu ọ na-enyere anyị aka iji wee na-aga n'iru ekenekwe m unu